Good afternoon, Bishop. Behind him, she. The money how I'm never got social media and then got you. Yes. Do it for Nana and they be to tell us. Okwoga on a channel. Ke hang up an okwoganelu. The okwoga nala. Don't answer. They were in front of me. In a kid, no, no. Yeah, I live Pombo. I come on, what I had clean your son. But I had clean ya, na. Clean ya, na, my natural lips. She like a bag of Kebranga Betacoshimez or Yaketacroch. Yaket Betacoshres or lip tombo. Lip tombo na grimna. Aha, Afam goodness. Etacoshgesenga. Eh? It's got here. It's an uncle here. Sorry. Ah, he boogie. Mestoma. Messomonia. Goodness. It was in one hand. Ene. It that full. I didn't 25. About making a noise by inside. Can now go from by inside and there were a horn of boom here. Imeshelia. Yes, I may she go me. And a yamoga. Bishop. Ele yamoga. Okay, 2002. Nigga na godendo. So name didn't do na mamungo. Don't know. Don't know. Gini buru naga. Other stroke. Ah. Don't know. Family. Stroke. Stroke ni buna. E wale mbe bara la mamre na ho. Mamiri mbao. E balance na pant gembo. Mba. Ma hu ezegi. Ejo mo le. Mba, amuben. Debi shina watch him. It's me nugu. Iwo ye be. Abu mo nugu. Ebe na Enugu. Abu mo yudi. Ebe na Uji. Obi na agụ. Mmaga ọlụ arịrị di. Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Ele ụlọ akwụkwọ ị gara? Aga m IMT, Institute of Management and Technology. Ị gụchala? I agụcha m last year. Gịnị ka ị gụrụ? Agụ m Economics. Enwere mgbe ị tiri ka ambulance mbụ wow. Mgbe gị na nwoke nọ ga-ebe ka ambulance. Mba. Ị gagidele n'ụzọ gị daa n'ụzọ mbụ fenti. Mba. Enwere mgbe gị na nwoke nọ gị tie chai. Mba. Etibeghị amụ mbụ gị tie chai.
What of wepụta ya na ọ na-afụ m ụfụ itielie mbụ okwu gị na-agwa aka dịchi what of wepụta ya ọ na-afụ m ụfụ itielie mbụ ele otu isi tie ya wụsi ya na ọ na-afụ m ụfụ abụ okwu na-adị mma maka ntiele ọbabe mbụ ọbabe mba ọbabe n'ime mba etinube m ya ntibe ọbabe n'ime mbụ mba onwere mgbe atagidere gị jụọ ya ma ọ na-atọkwa ụtọ etiela m ya mbụ ele otu isi tie ya asị m ya ajọsị m jụọ ya ọ na-atọkwa ya ụtọ ya asị gị gịnị ya sị m nwa agbọghọ a na-ata nwoke ya jụọ ya ma ọ tọrọ ya ụtọ ebere gị ugwu mba ebere m tinye fon a n'ọnụ gị tinye ya n'ihu gị ị na-eshi ushi ị ma nri eshi ya ma m nri esi ele ụdị nwoke chọrọ ọ nwoke nọ 70 60 50 ka 40 ka 100 achọrọ m nwoke dị 32 or to 38 32 to 38 Yahoo man na businessman ele onye ka like businessman ụmụ nwoke ole tarala gị kemgbe ị pụtara ụwa naanị otu onye wetegodi miga echi ọtị hia mena ga ere nkata m weta dati ọ n'ozu hia onye nwe ime ike na famili ụlọ ọ nna m nwee ime ahụ ime ya ime eji akpa anwụ ofu onye atara gị ka ihe mere na ọlụ gị ọ gabalụ o mechara rapụ m gaba outside Nigeria ọtị na ọchị je chụọ akala ya gịnị ọ ka na-akpa m ugbu a ọkpọ m ejiri m nọmba ọ na-achatị m na snap so amana blọk bụ m ya asị m ya gabazie na ma achọghị ezi so onwe nwoke ọzọ gị na ya na-eme netin ugbu a nwoke nọ Nigeria na nwoke n'obodo oyibo ele nke ị ka prefer ebe ọbụla dị oke sọfanụ ya nwee ihe ọ na-eme aka si ya ike ị makwa ihe na-eshi ọfụma ya ma mmiri esi ka agwa gị ma tụrụ njọ ị na-alaiki ka ọ ghara ịnwụ nwoke bata chọpụta agwa ya ewewere gị iwe gị na-enwewe ishu nwoke dị stingy and nwoke na-echit nwoke mere gịnị na-adịghị enyewu mmadụ ihe and nwoke na-echit nwoke na-eso nwaanyị ọzọ ele ihe ị na-arụ ana m eme lashes ya na brows ebe a bụ ebe m na-anọ ọ gịnwa nwe ya ọmụwe ebe isi na wọchị m esi m Enugu ebe na Enugu Ogui anọ m Ogui shop dị n'Ogui
Imele wine na wine mbo. Mba. Genotype okay. Abum AA. Blood group okay. O positive. My phone number okay. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am bag. You watch Italia get back. You just know what you have to share the game for what? Subscribe or for this place. 081 633 97425. Akwe man ihe aga na social media niile nga n'iru. Burukwe n'obi ọwụ onye ọbụla kpọrọ gị wee ezigbo mmadụ ọwụ nwoke kpọọ gị gị sị ya sị gị bịawa ka ahịa gị ga ahịa nwoke ọbụla dị serious bịakwa bịa ahụ gị meet gị mara ebe ị nọ then gị ma nọ dị serious ji akwe na ihe na-agwa gị na ikwewele n'isi na were phone ahụ tegwa ba anwụ na-anọ gị tewe phone ahụ ebe m ga-ahụ gị ọfụma na ana m atakụchi eze here don't come here to joke with me here. Egranga yite mbom ne ka kam ahono laps oti nwere okwu 11 eberanga ga yite bom ne ka ahono laps mpakara laps ga come on go back ma bingo nwere anwụ egranga yite bom ne ka ahono laps ga okwu 11 ga 11